na-ejigakwara Ikenga Uruegu Ikenga eme several posts kpọọ m aha mmadụ m chọrọ ime m intimidate kpọọ m karị ka ọ gịnị teele m kwuru okwu na-ekwu okwu maka otu Ijele si eme exposition ya Ikenga Uruegu na-eme ewu ọ wụrụhala IPOB na ESN and unfortunately ihe awa otu ọ wee member for years. Ihe m chọpụtara n'ihe IPOB n'ụwa ọtụtụ ndị makpụrụ de ka ha grab position possibly ihe ha ga na-enweta mana majority of ndị nọ na datin bara ya ha dị passionate about nwere onwe. Ihe m na-echewu na Ikenga Uruegu so na ndị bara na datin maka ihe ọ ga-erite because at a time ọ dị ka mgbe ọ bịa tọpụta na mmebi Nnamdi Kanu na ụmụnne ya jizirite na akpa ego iwe ewe ya achọzi ewe ịkpara ego nke ya. Enwere onye polisi m mitiri ya policeman na-agwa m na madam ka agwa m na emene m investigative ruo n'ụlọ m ndị m chọrọ iwetara okwu a na-awa ụmụnne anyị ofe ọrụ ka anyị na-arụ mana olu ka m bịara ịgbaji na ụlọ ọhụrụ ihe a na-eme na na-akpụ insecurity n'ala Igbo anyị ekwesịghị na-eme with sentiment ma ọ bụ iwe ma ọ bụ ka a dara agụọ mmadụ down and that is why nke ọbụla m chọrọ ime m garuo that place ihe a mere jụta ndị nọ nga o mere nweta nke wụ eziokwu mana most of ụmụnne anyị a na-enye report a most of them n'otu obodo oyibo report ha na-enyewo o dipendere ezitere ha anya da report ihe a na-enye anyị nsogbu. Ndị m na-ejigara ozi ugbu a na-awụ nna anyị ukwu Pastor Jovika na-ejigakwara Ikenga Uruegu Ikenga eme several posts kpọọ m aha mmadụ m chọrọ ime m intimidate kpọọ m karị ka ọ gịnị I don't know. Ọ teele m kwuru okwu na-ekwu okwu maka otu Ijele si eme exposition ya ọ dịdị 100% ọ dị sentimental about it. Sọsọ expose Ikenga Uruegu na-eme ewu ọ wụrụhala IPOB na ESN and unfortunately ihe awa otu ọ wee member for years. Ihe m chọpụtara n'ihe IPOB n'ụwa ọtụtụ ndị makpụrụ de ka ha grab position possibly ihe ha ga na-enweta mana majority of ndị nọ na datin bara ya ha dị passionate about nwere onwe. Ihe m na-echewu na Ikenga Uruegu so na ndị bara na datin maka ihe ọ ga-erite because at a time ọ dị ka mgbe ọ bịa tọpụta na mmebi Nnamdi Kanu na ụmụnne ya jizirite na akpa ego iwe ewe ya achọzi ewe ịkpara ego nke ya. Enwere onye polisi m mitiri ya policeman na-agwa m na madam ka agwa m na emene m investigative ruo n'ụlọ m oke m book appointment si ya ka m bịa ka m na ya kpa ka m gwa ya ihe ma ọ sị na my savior na m na-ekwukarị eziokwu ole mma at least na m ji obi ọcha na-eme ihe m na-eme na ma achọkaghị anything na ya my savior mana amaghị mma that savior ihe ahụ ka nọ biko iwere onye Igbo na-ege m ntị ịtụsa ihe a m na-ekwu ọ dị very important. So m ji aga m na ya na-akpa nkata ihe niile Ikenga Uruegu si ya jiri mee exposition that man gwara m ya so which means Ikenga na-enweta report ọ na-enye anyị from ndị police and Ikenga anọghị na Nigeria ihe ahụ Ikenga sị wụ spider squad ya Ikenga enwede anybody mana ndị police na ndị army and ihe ọbụla ha gwara ya ka ọ na-ekwu. That is why Ikenga sometimes report ya na-adị one sided because I wonder why mmadụ dị ka Ikenga nji enwebeghị anything no report about military brutality ma ọ wụ police brutality. At least aga m eze agụ mbọchị ripọtụ otu ndị amị si gagba vileji ọkụ. One expect na Ikenga na Ijele na ndụ anyị niile bụ ndị Igbo ndị ahụ agakwara ndị amị ga-agba ụlọ ha ọkụ ha wụ mmadụ na a na-achọ ndị ebube aga ha ga-agba ụlọ vileji ọkụ even nye ndị ahụ quick notice. M ga-asịgara gị na ọdat my report mere ha ji laz otherwise a ga-achọ ndị ahụ otu eji chụkwa ndị ọsọ ihite ọkwa and ego a ndị amị na-ana n'iro na-ahara asarị ndị mmadụ onye Ikenga na Ọga Jovika na ndị otu a na-ahụ ya because ọ bụrụ na ị na-eripọtụ ihe a complete ọ ga-adị mma ndị Igbo anya na-anọ because ihe unu na-eme na-ebo ndị sọsọ ebubo unu na-ebu anyị ihe ahụkwa efere mba ụwa international community na-anụkwa ihe unu na-ekwu because most times your report na-adị wrong and ọ na-adị one-sided. M ga-alike that is why m ji na-akpagharị ụgbọ aka anyị mụrụta anyị ga-echi weta unity kpochinata ihe anyị na-adọ nwaanyị bam ndị Yoruba na-enwekwa issues ọ dịkata ndị OPC egbuo mmadụ ndị agbụrụ egbuo mmadụ a na-eme mmekọta ya among themselves. Let me tell you, ngonu ha na-eme ihe unu na-eme na na-eme one Nigeria ga-enwe Biafra. I'm sorry. Before adịbụrụ m interested but with ihe na-eme ụna ahụ na n'ụlọ nwanne anyị Mandela's house ọzọ ụna ahụ na ka o si ada. So enwere onye sendọrọ m one video taa ga m sị sendara m ya ka m nwere ya kwuo okwu so m nso onye ahụ biko anaghị m ekwu okwu anyhow na ị ga-esendọrọ m nye m link ebe nwaanyị achị ihe awụ report ahụ nna anyị ukwu Jovika kwuru ka m ngosi unu nke Jovika kwuru ya na akwụkwọ ntụnye this video ga-adị long mana unu ga-agawa ga-eche epostụrụ vidio nwaanyị ụlọ na-ahụ n'ihu m ugbu a onye atọrọ onye ọkaikpe ụmụlọlọ ọkaikpe onye bụkwa nwanne gentleman yahoo mana ha bi na arọ ndị izọ ebe a na-akpọ Obilikiti na-azụ ahịa
when they say I don't want to put it about her down on this summer, down with it. One year, work about the Munya, that DP about with my also. You're going to be the story. Now, look at how Walla. It's buried then at the night of this particular 2 days ago. Time the video now 28. It's in the building at the 20. That we said the 25th Thursday, Graga. This month, June, 28. Mine, I don't want to worry. I got no two. Get to help and get back up. I got all right. But post a video due to somebody sending him a voice note. Okay, yeah, one now you could do Vita this report. Now you could do Vita report. I'm 1 year tackle. I'm a kind of bad kind of mass support and control a better. I hear you could not come to the show. Before maybe don't cook my cousin to the I won't home the video who can go by the way and don't you push on. Did I hear you could on with Kuku? That is why in the ESN, I'm better than the ESN and we can open the hands of the ESN in your hands. So that is why. And then we have the hands on when the ESN they catch up on half an hessman. Somebody can walk about a new Kokuma and the ESN. Now, why are now asking gentle Toro? Now, going out to the form getting this report. Now, I got to get this show for him, Niku. I can call on a video one now, and the woman who were over the gentle. We're going on there, Babago. On your Babago. Now, come not tell us that I'm now you could do Vika. Now, Ikenga Uruegu Ijele. I gave Kokuma Babago, but most of him done a man away Babago name here. You could let me at severally. Most of all gentle Yahoo may hear now. Babago go to government to me. Money Babago I can't commit a crime, no carrier. This Biafran depression, I mean. I did my dancing because all a better than do here for Udi rubbish Hannah called. But then, before you know, one man did be boy and go minute, the type of not when they were bad to be an see it all. And damn I be to no one. Kepu problem. That I was saying, talk, we will let me severally. Ebo Budoni never bargain I got them with the issue. Ubudoni Lene went there bargain with any issue. But none never bargain with any issue. Can a voice note I want you Kumakia? Play the own. Voice note to you, Chen and you go in there bargain. Auto sang much anyway, we matter on. Guinea code you force on 1 year and 8 near Macao in there bargain. Agulamono, any name and South is one the governor, you quadrillion high with ya. I say, imagine to the who arrest her. How they may arrest. Ndame, the police, the governor, my name, this is security. How one young gone. In one Imo State, I. In one Anambra State. Enu go ga bacharanya otu nna ya ukwu Peter Mba si ne romance ndị Fulani ha nwere ike ịbata. Ịhụrụ ihe niile na-eme n'Imo State nna ya ukwu opu ụzọ dị mmanụ at the middle of it. Ma ndị Ebubago sọsọ ndị ha na ha na-arụkọ bụ ndị ESN. Because enwebede ebe m gara agawa report. Ndị ESN apụtabere mbụ mee video. Sọsọ ebe m ma a confirm ha on ground nke m ga na-eze agụ. Ndị nwe obodo sịkwana na ndị abịa chepụrụ ha ndị Fulani mgbadozi ọkpa ebe ahụ na-enye my report. Ọkụ mana ndị Ebubago abịaghala n'Imo State ọkụ nwụrụ akwa m na-ekwu ya a na-eme m attack. Na insecurity anọghị n'ụlọ until akpọta ndị amị kpọta Ebubago. Enwe ihe m chọrọ igwe Ikenga Uruegu ihe na-eme exposition. Ihe na-akpọ ụmụ anyị iwu ndị ochie enwede ebe ndị ochie na-anọdụ. And ihe na-eme exposition na a blackmail Igbo as a whole. Ihe eji mara anyị na anyị dị peaceful. Na branding sisi criminals nọ na be anyị eji kpọta ndị amị na ndị police that they should take care of. Enwede ebe criminals na anọdụ, enwede ebe kidnappers na anọdụ. Eme kidnapper Ikenga Uruegu bịa mee exposition sọwụ ESN. Ezochi Ikenga bịa mee exposition sọwụ ESN. Anya ahụ Ikenga mee exposition sọwụ ESN. Onye na-emekwa exposition niile awụkwa member of IPOB o si na-apụ apụ. Ọ bụ simply a coward. Because mgbe ị nọ n'otu hụ na ihe a na-eme n'otu adị mma ike iti olu tie ọnụ si mezie ya emezie. You don't take it out. Checking out gbagazie foolish blackmail. Onye ga-ekweta na nke ikwuru ga-ekwewe onye otu iji akwa m ọnụ na m ọ ga-ekwe m mba na Ebubago. Why come get aba na Ebubago? Ngo nwa ibara na Ebubago? No, ụmụ m ga-aba na ESN ka i were mee m intimidate ka i were kọọ m ọnụ. Ụmụ m agaghị aba nwe onye mee advertise. Onye chọrọ ibe Ebubago ga-aba. Onye chọrọ izu ochi ga-ezu. Ịghọtago? Kidnapper onye chela kidnapper n'obodo ahụ Peter Obi. Before kidnapper self nọ n'ala Igbo karịa now. Kidnappers nọ, oshi nọ, ama nọ, and that is why eji wee nwee security agencies.
those security agencies all ha is to apprehend criminals. And I told you why you want to have the incompetent. You can't get na all these security forces able to live with the incompetent because I'm on Lagos. I'm on West. And then they sent to West to one the OP, so one in my hand and damage. On a day, a bag on corner. A bag to touch a window. Come for ebe. The mamma here on ebe bago. What can get us in car and another one? Ebe bago, Baburu, Garosh not see it over. With every. Zuo is the gala, I will imagine when walk money. Gone or them every. Martin walk at Raja. Gone, I imagine what I want him to when I honor this one. Oh, when that doesn't talk, have a talk where you go so a member of a bargain. He can't get that position. What I would hammer. Would have a lawyer you sing on the Lumina. Would have a sort of gas or apple. Or what a varana or see it over. A member of a bargain and a chin or see it over. Do you ever live with a regante? Yet come to do but double like an auntie. Red zone of vigilante and the Ndamino Buddha, what are you? All those rehabilitated Boko Haram. I have what are all those rehabilitated Boko Haram. I have what I but now we will need like I will not cause. Yet I'm getting unity and I will kill united. I got a zoo to Nila, no one, no take Jahaji. I might then win a man to a man. Nando she a well able bagger, only about to so, Ham and Hazo, half pioneer and day, Japan Liberation Army, or half pioneer and day, ESN. Ndo she knows the Hazo, a pioneer and the ESN. The police last holiday, where's the ESN 9 years excuse. Nanyama go no shini land in Suno Puta, the police now, engage no more now, or when I hate them, be a police station. Ndano no more shiman, make a hana after I'm a Jacoba hitching, Jacoba in the life. What won't he have got? Go do Nana. Ihe na-eme n'ala Igbo anyị ndị gọvanọ sai aka ha nọ na ya